nnọọnụ. Isiokwu anyị n'ụbọchị taa bụ gbacha pụrụ iche. Ọ ihe anyị chọrọ ilebara anya, nke a na-akpọ elegance n'olu oyibo. Mmadụ ịdị elegant, mmadụ ịdị gbacha. Kedu ka mmadụ ga-esi na-eme ihe ga-eme asị na onye a na ọ dị nwa gbacha na onye a dị elegant? O nwere ihe ndị ga-emeni maọbụ ihe ndị ga na-eme ga-abụ mmadụ hụ gị ọ sị, "Hey, onye a dị nnọọ nwa gbacha, onye dị gbacha pụrụ iche, onye dị elegant." Ka m bụ ụzọ bidogodo ihe ndị mmadụ na-eme na ga-adị ka asị na onye ahụ bụ onwe ihe ndị a na-asị, onwe ihe ndị mmadụ na-asị na mmadụ wụ money misroad. Onwe onye ị ga-ahụ ihe ka o si akpa agwa esi na onye awụ money misroad. Ọkacha oge onye ahụ mebi ọ bụ na onye ahụ kere ekike dị mma, maọbụ onye ahụ nwere ụgbọala dị mma, maọbụ onye ahụ bi n'ụlọ dị mma. Ego anya asị na onye a kwesịrị ịmara ihe o kwesịrị nọ na-eme, maọbụ ka onye ahụ kwesịrị isi na-akpa agwa. Mana imepe ọnụ kwuo okwu maọbụ ka isi aga ije maọbụ ka isi emezi, asị na onye awụ nnọọ money misroad. Ya bụ gịnị? Na ihe ahụ ị na-eme ị kwesịghị ime ihe maka ọnọdụ ịnọ, mebi ọnọdụ ịnọ n'obodo. Asị he onye a nnọọ mebi ego ahụ o nwere ọ just nnọọ daba ya n'aka, o kwesịghị inwe. Mebi ọ bụrụ onye ị ga-ahụ nnọọ onye si na ụgbọala dị mma pụta, ke nnọọ ekike dị mma, yiri efedara oke ọnụ, ọ pụtazie ọ na-ekwu okwu, ọ na-eti mkpu dịka gị na onye ahụ nọkwa n'akụkụ gị o, mana ị na-agwa onye ahụ okwu maọbụ onye ahụ na-ekwu okwu, onye a na-ekwu okwu ya, onye a na-asị na ọ money misroad. Onye ahụ na-ekwu okwu, na-eti mkpu, na-ekwu nnọọ ihe ọ na-ekwesịghị ikwu. Aga ịga ije a na-akwụ ụkwụ n'ala shararam, asị hee onye nke awụ nnọọ money misroad. Ya ogene mgbe mmadụ mere ihe ọ na-ekwesịghị ime, maọbụ onye wụ ya pụta jee n'ọgbakọ maọbụ otu a na-eji asị na mmadụ eji pati ma ọ gịnị, mmadụ ebido na-abụbụ nri. Ị ga-ahụ na onye jikere ọfụma, mana kama ọ ga-enwe ndidi ebutere iri nke ya maọbụ wetere ya mmanya nke ya, obido na-eti, wetere m iri, eribe m nke a, ọ garala ebe. Kama ị ga-emedo n'obi kuluo tempa gị ebutere gị nke gị. Ọbụgodị na ijere ebe a iri ahụ erughị gị aka, ị kwesịghị ibido lụwa ọgụ ma ọ bido bawa mba maka enyeghị gị iri. Maka iri ya na-ekwu okwu, ọ ihe nwere ike igoteli n'ụlọ gị, mmanya ahụ ị nwere ike igotelie, mana ị pụọ n'ama ibido na-emebe onwe gị, na-edisgrace onwe gị maka iri nkete maọbụ sọsọ ọdịnarị mmanya. Ihe awụ agwa na-adịchaghị mma, mmadụ na-ekwesịghị ịkpa. Ị na-eme ụdịrị ihe ndị a, mmadụ agaghị asị na ịdị gbacha. Ya bụ gịnị? Ihe anyị na-ekwu n'ụbọchị taa, ka ị ga-esi na-akpa agwa na-eme, ma mgbe ị nọ n'ụlọ gị o, ma mgbe ị nọ n'iro o, ma ọ n'ezi, ga-eme mmadụ hụ gị asị na onye a agwa ya dị nnọọ gbacha, onye a dị gbacha, maka isi eke ekike o, maka isi eme nnọọ ihe niile si n'isi ruo n'ọkpa gị, agwa gị o, ka isi aga ije o, ka isi eme ihe niile. Ọ ya ga-egosi ma ịdị gbacha ma ịdị gịnị elegant. Nke mbụ ga-abụ gịnị?
ka isi eke ekike ka ibidogodu ka isi eke ekike. Ịchọọ ka a na-asị na ịdị gbacha gbacha pụrụ iche, na ịdị elegant, ị ga-ebido na ihe na ekike gị, ihe ị na-eyi n'ahụ gị. Ọ bụkwa na iyi ihe dara oke ọnụ, ọkwa na ihe anyị na-ekwu okwu ya. Ọwụ gị na ị ga-aga kụka bank ma ọ kụka ụlọ akụ. These days, ugbu a onwe ndị na-eje ha je ebe a na-ere efe, ha ebido na-ezu oshi maka ha chọọ iyi efe ndị agba ọhụrụ, maọbụ na ha chọọ ịdị ka ibe ya. Awụghịkwa ihe a na-ekwu na ị ga-aga zuo oshi maọbụ zuru ego maọbụ mee kidnapping ka iji nweta ego iji eke ekike. Ọ wụghị ike iyi ihe dị oke ọnụ ka anyị na-ekwu okwu, mana iyi ihe kwesịrị ekwesị mgbe niile. Iyi ihe kwesịrị ekwesị mgbe niile. Iyi efe kpuchiri gị ahụ. Efe gị ọ gaghị adị nwa mpempe, ọ gaghị adị nwa mpempe too much. Onwe ndị ga-ahụ ha yiri efe, ha chọọ ihulata were ihe n'ala, ihe dafunahara ha. Ọ dịzie ka ebe a na-eme sinima, onye ọbụla elewezie. Mba, ọ wụghị nke ahụ. Ị ga-eyi efe, ịchọgodo iyi efe na-adịchaghị ogologo, nke ga-adị nwa decent, efe dị nnọọ, ị ga-asị efe a dị decent. Ọ ihe ị ga-eyi. Isi gị, ịbụ nwoke ma ịbụ nwanyị, isi gị ga-ahụ na idowere ọfụma mgbe ọbụla. Onwe ndị bịa ha sị na ha na-eyi natural hair. Asịghịkwa m ga-eyile natural hair go, ya bụ isi a na-emeghị relaxer maọbụ nke a na-ejighị artificial ihe a kwanye. Ọ bụrụ na ị chọrọ iyi uzu nke gị ordinary natural hair, ị ga-ahụ na ịbọrọ ya ọfụma, were mbọ bọọ ya ọfụma, isi ga-adị mma ile anya si n'isi ruo n'ọkpa. Ị ga-eyi efe, ị gaghị eyi efe dị tight too much, ị gaghị eyi ike dịkwanị too loose. Ị ga-eyi nnọọ ihe bụ size gị, ihe ga-aba gị ọfụma. Ọ bụghị ike wụ ịgatụ ije ya eji aka ya dọkasịa, ya bụ na gị na ọ dị too tight. Ị ga-eyi akpụkwụ gị, yiri akpụkwụ dị mma nke ga-ekwe gị gaa ije. Ọ ya wụ ya na ekike. Nke ọzọ bụ gịnị? Ihe ndị ị ga-ete n'ihu gị, nke a na-akpọ makeup. Ị bụrụ nwanyị, ịchọ ka a na-ahụ gị dịka onye dị elegant, ka onye dị gbacha gbacha pụrụ iche ka anyị na-ekwu okwu ya. Ịdị nwa gbacha gbacha pụrụ iche, ya bụ ịdị elegant. Ihe ga-ete n'ihu gị ga-abụ ihe ga-adị nwa moderate. Onwe ndị ị ga-ahụ ha techaa ihe a n'ihu, ị na-ajụsị onye ọwa ojuju. Mana ịchọ ịdị elegant, ịchọ ịdị gbacha gbacha, ịpụta ite ikpukpuo nnọọ ihe niile a n'ihu dịka onye je ikpu oro maọbụ gịnị, onye masquerade. Mba, mmadụ agaghị ahụ gị dịka onye dị gbacha gbacha. Ị ga na-echekwa n'onwe gị, ịchọọ ịdị gbacha gbacha, ị ga-ebu ụzọ chegodu n'uche gị na gị chọrọ ịdị gbacha gbacha, na ị chọrọ ịdị elegant. Then ị na-esozi ihe ndị a ntakịrị ntakịrị. Ịpụta n'iro, ịpụta ebe ndị mmadụ nọ, gaa mara ka ị si edowe onwe gị, gaa mara nnọọ ka ị ga-esi kwanyere onwe gị ugwu. Ịkwanyere mmadụ, ịkwanyere onwe ya ugwu dị mma. Ị gaghị nọ na-ekwu okwu ka ndị ọzọ. Onwe ndị obere ihe ha ebido tiwe mkpu, ịmakwa onye mbụ, ịmakwa nka onye ọbụla ebido lewe ha ya, so onye nwe ihe na-eme ya n'isi. Ma ọ gị, ị bụrụ onye dị elegant, onye chọọ ịdị nwa gbacha gbacha, onwe ka ị ga-esi na-akpa agwa, onwe ka ị ga-esi ịpụta n'iro, ịpụta ebe ndị mmadụ nọ, gaa kwanyere onwe gị ugwu. Maka ọ na-awụ mmadụ kwanyere onwe ya ugwu, ndị ọzọ akwanyere ya ugwu. Nnọọ, anyị ka nọkwa na ihe gbasara mmadụ ịdị gbacha gbacha, mmadụ ịdị
elegant. Ugbu a ihe ọzọ bụ gịnị? Ka mmadụ ga-esi na-aga ije maọbụ mmadụ idu oche. O nwere ndị ha duru oche ha alọpịa, maọbụ onwe ha na-akpọ mmadụ slouch n'olu bekee. Iduru, ị gaghị eduru ọfụma, ị gaghị akwụrụ chịm. Nke ahụ adịghị mma. Iduru, kwesị iduru dowe onwe gị dịka otu m si duru gị, si tie up. Ọkwa ị na-aghọta? Gị eduru ọfụma, ọ bụghị iduru gị lọpịa dịka onye na-eje ha akwụkwọ. Ọ eziokwu. Ị ga-achọkwa ịga ije, o nwere ike esi na-aga ije, ọ bụgodu na ije ha akwụkwọ, maka ọ bụghị njọ na mmadụ eje ha akwụkwọ, mana ọ ihe dị mkpa. O nwere ndị na-eje ha akwụkwọ maka ọwụghị fọltụ ha, mana o nweghị ihe mmadụ na-anaghị amụ amụ. Ọ bụgodu na ije ha akwụkwọ, ị nwere ike mụta ihe ndị anyị na-ekwu, ka mmadụ hapụ ịnọ na-asị na ewu onye ime ọhịa ma ọ a bush person. Ya bụ gịnị? Ị ga-agbalị, ị ga-agba mbọ ma ka ị ga-esi na-ebu onwe gị ịga ije, idu oche. Ị na-aga ije ga na-ebuli ụkwụ gị. Ụmụ ndị ha na-aga ije, ha na-apụ shuu ha n'ala shararam shararam, ha na-abịa, ị mara nọ ha nwa. Onye nọ ebe ọ nọ na-anụ ihe akpụkpụ ha ga na-apụ n'ala shararam shararam. Ị ga-asị hee, ha abịawakwa ọzọ. Ọ dịghị mma. Ị na-aga ije ga na-eweli ụkwụ gị elu, na-eweli ụkwụ gị ọ bụghị ịpụ ụkwụ n'ala, ụkwụ a na-eme shararam shararam. Ị na-aga ije, ụkwụ gị na-akwụ shararam shararam n'ala, ị mara na ị naghị emete ya. Mmadụ ekwesịghị ịma na ị na-abịa. Ọ bụ na ị na-aga ije, iwu nwoke o, iwu nwaanyị, ị na-aga ha n'ije na-apụ ụkwụ n'ala, ị mara na ị naghị emete ya ọfụma. O kwesị iwu ị na-abịa otu a, mmadụ ekwesịghị ịmụta na ụmụ onye na-abịanụ ọntị ga-eru ebe ahụ ị na-eje, onye ahụ ahụghị. Mana eshi from ebe m na-ama ebe na-anụ ụda ụkwụ gị ka ị na-apụ ya n'ala, ị mara na ị naghị emete ya. Ọzọ wụ iri nri. Onwe ndị ị ga-eje onwe ebe ị ga-eje ịhụ ka ndị mmadụ si eri nri, na-ajụ onye ọbịara ụwa bụ iri nri. Dịka eje mgbamakwụkwọ maọbụ ihe ndị ọgbakọ dị iche iche, mebi enwee ihe a na-akpọ bufe. Nke awụ ji aka gị kụrụ iri nke gị. Ị ga-ahụ ndị mmadụ, maka ha hụrụ ka esi line nri niile ahụ up. Okuru rice, okuru nke a, ọ tụkwasị ya nke ọzọ. Ọ chọghị ịgụrụ anụ niile nọ n'ime ite tinye n'efere. Nke a wụ ihe ọjọọ jọgburu onwe ya. Onye hụrụ gị ga-ama ka isi buru ihe niile na ga-ama na ịdịghị gbacha gbacha. Ọ ga-ama na ịdịghị elegant. Maka ịhụrụ iri eju ebe niile apụtaghị na ị ga-ewerecha ihe niile ahụ tinye n'efere gị rie. Ime nke ahụ, ọ onwe gị ka ị na-emebọ. Ọ dịghị mma. Ị ga-eji nwayọọ were ihe ị nwere ike irichali tinye nwatakịrị n'efere gị. Ọ bụgodu na agụụ na-agụ gị na-agụsi gị ike, chi nnọọ nwayọọ were nwatakịrị nnọọ ihe ị nwere ike, ihe na-agaghị eju efere gị na-awụfu awụfu, ka etinye nwatakịrị nnọọ ihe ị nwere ike ịma na eji rie. Ọ bụghị na ọntị ga-erie ya nnọọ afọ ga-eju. Ọ bụghị ka a na-eme. Ọ mgbe ahụ ka a ga-eji mara onye dị gbacha gbacha, onye dị elegant. Ịdịrị elegant, dịrị gbacha gbacha, ị gaghị ekuju efere gị ya na-awụfu. Ị gaghị ewere anụ 5 were anụ 6. Olesi masị onye ọbụla were ihe dị ụta, were ihe dị ụta, wee ị nwere ike gbalịzie, but ọ wụghị na ị ga-ewerekwe nnọọ efere ga-eju. Ọ bụ na ị na-eme mbọ, biko ị ga-agbalị ji nnọọ nwayọọ welata aka.
so ị ga-eji nnọọ nwayọọ mara ka ị ga-esi na-eme ịpụọ n'iro. Ọ na-adị mma tupu gị eje ọgbakọ maọbụ agbamakwụkwọ ma ebe a ga-eri nri ma ebe a ga-aṅụ ihe ọṅụṅụ, biko rie nwatakịrị nri n'ụlọ ka ị hapụ ịpụ n'iro agụụ eme gị ga-erife afọ ma ọ jebe ubu nri. Ọ ihe na-emebọ mmadụ, ọ dịghị mma. Ọ naghị egosi na mmadụ dị elegant, ọ naghị egosi na mmadụ dị gbacha. Ị ga-amara nnọọ ka ị ga-esi na-eme onwe gị tupu gị apụọ, ga-etitụ nwatakịrị ihe n'ọnụ ka agụụ hapụ ịnọ na-agụ gị, maka oke agụrụ gụọ gị ruo ebe ị na-eje, o nwere ike ime gị ga-echefuo onwe gị, bido ubu nri. Ọ bụrụ na ndị na-asa abụ ihe buteghị nri gị n'oge, bido bawa na nka nka, ọ dịghị mma. Biko ka onye ọbụla kwanyere onwe ya ugwu. Ihe ọzọ bụ gịnị? Ihe ọzọ na-eme ndị mmadụ ha na-esi akpa agwa otu na-ekwesịghị mgbe ụfọdụ bụ ọ bụ na onye ahụ emego ihe ọjọọ na mbụ. Ọ bụ na ọ bụ na ị na-alụ ọgụ, oke ọgụ n'iro, ịpụọ n'iro, ị bụrụ onye na-alụ ọgụ, ị bụrụ onye na-eme nke a, ị chọzi ịgbanwe, say okay from now na gị chọọ ịdịzi elegant, na ị chọọ ịnọ na-akpazi agwa kwesịrị ekwesị. Ị nwere ike ibido ndị mmadụ asịghị onye nke onye ahụ continue na-emekwa ihe ndị ahụ ọ na-achọghị ime. Ọ bụ na onye na-eme ihe na-adịghị mma na mbụ, ịchọọ ịgbanwe, ọ ihe ị nwere ike ime. Make up your mind na gị chọrọ ịbụ onye ga na-akpazi ezi agwa, onye ga na-akọmpọtụ onwe, onye ga-adị gbacha, onye ga-adị elegant in every way. Ihe ọbụla ị chọrọ ime, decide ya n'onwe gị, buru n'obi na ihe ahụ ihe ị chọrọ ime. Ga-ebido n'ekike dịka m si kwuo na mbụ. Ịchọ ijikere gị jikere ọfụma. Ị gaghị eme ihe niile mee ka onwe ndị ihe ha niile wụ over the board, ihe niile loud. Achọghị ime isi na-eme green, eme purple, kekọta ihe niile. Ị ga-ahụ pink ebe a, hụ purple ebe a, asị gị na ha wụ fashionista. Nke ha wụkwa for ndị chọọ ịdị elegant. Ịchọọ ịdị elegant, ị ga-eme ihe niile ka o kwesịrị. Ihe gị niile agaghị adị overboard. Ya bụrụ ya, efe gị, ị gaghị eyi efe dọkara adọka, ị gaghị eyi efe dị rumpled, efe fụkọrọ afụkọ. Ịma na ibi ebe na-anaghị enwe ọkụ, maka onwe anyị niile nọ n'obodo a, anyị ma ka ihe niile si eme. Ọ bụrụ na ị nọ n'obodo a wụ Naịjirịa, ebe ibi ịma na anaghị enye ụlọ ọkụ mgbe ọbụla, ihe ị ga-eme, o nwere nwa ụdịrị efe ndị a na-akpọ wash and wear. Ị mara na ọ ụdịrị ihe ndị ị ga na-eyi, ihe ndị a na-enidi ha iron mgbe ọbụla, ihe na-enidi ha ịdọ na-ede ya mgbe ọbụla, wụ ịsacha ya ga-eyiri. Onwe ndị ga-ahụ nnọọ n'ụlọ ụka ma ebe ha eyiri efe rọmpụlụ arọmpụlụ, dịka ọsọsọ naanị ha nọ n'obodo a na-enweghị ọkụ. Nke ahụ awụghị excuse na enweghị ọkụ ma na anaghị enwe ọkụ ebe ibi, ga-ekwurozie na-eyi efe rọmpụlụ arọmpụlụ ma efe na-agbatị ha agbatị. Nke ahụ awụghịkwa excuse. Kama ya gaa chọọ ebe ị ga-aga, ebe enyi gị, gị kpụkọrọ efe gị niile jee ebe ị ga-eje mee ya iron. Ọ bụ na ị chọọ ịdị elegant. Nnọọ, anyị ka nọkwa na oge aṅụrị n'Isimbido telivishọn. Ihe anyị ka na-ekwu okwu ya bụ ịdị gbacha gbacha. Ọ bụrụkwa sọsọ ịdị gbacha gbacha pụrụ iche. Ya bụ gịnị? Mmadụ ịdị elegant. Ihe awụ ihe
ihe bara uru. Ịgbanwe ndị bụ ha bata n'ọgbakọ, ịhụ na ndị mmadụ na-enye ha ugwu pụrụ iche, ịhụ na ndị mmadụ na-enye ha nsọpụrụ pụrụ iche. Ọ bụghịkwa maka na ha amaka ma ọ na ha nwere ego too much, ma ọ maka ka ha si akwanyere onwe ha ugwu. Ịdị gbacha gbacha sokwe na mmadụ ịkwanyere onwe ya ugwu sokwe na ịdị gbacha gbacha. Maka ịbụrụ onye na-anaghị akwanyere onwe ya ugwu, ịbụrụ onye na-anaghị enye onwe ya nsọpụrụ kwesịrịnụ, ị gaghị asị na ịdị gbacha gbacha. Ịkwanyere onwe gị ugwu sokwe na mmadụ ịdị gbacha gbacha, mmadụ ịdị elegant. Maka ịchọ ka ịpụta ndị ọzọ akwanyewere gị ugwu otu ahụ si kwanyere onwe gị ugwu. Ị na-akwanyere onwe gị ugwu, ịhụ onye ịbụrụ onye laikiri onwe, ị gaghị nọ na-enwe nwụmụrụrụ ihe ndị dị aṅaa, dịka ịlụ ọgụ n'ama, dịka ịnọ na-adụ isi. Onwe ndị gị na ha kwu nwatakịrị ihe gị sị true to God, ma ha sị gị I swear, ma ha sị gị. Onye dị gbacha gbacha, onye dị elegant, onye chọọ ka enye nsọpụrụ n'ọgbakọ ma ebe ọ na-eje, ekwesịghị nọ na-emudiri ha. Ikwuo ihe ọbụla i kwuru, kwere na ewereli otu ahụ. Maka ịbụrụ onye na-ekwu eziokwu in the first place, ịbụrụ onye na-ekwu eziokwu, ị gaghị ekwu okwu mmadụ asị gị ịdọkwashọ na ihe i kwuru na eziokwu. Maka gịnị? Ịbụ onye na-ekwu eziokwu mgbe ọbụla. So ịbụ onye ahụ na-ekwu eziokwu, ị nidighị ịbịa sị I swear true to God nke a tupu mmadụ ekwere na ihe ahụ i kwuru wee eziokwu. Ya bụ gịnị? Ịbụrụ onye na-ebu onwe ya ka o kwesịrị, onye na-akọmpọtụ onwe ya ọfụma. Ihe niile ị ga na-eme, ị ga na-emezie, ị ga na-ekwu eziokwu. Even achọ onye ga-ekwu eziokwu n'ọgbakọ ma ọ bụ ebe ibi, ebu ụzọ bịa kpọ gị. Maka na ama na ihe ahụ i kwuru, ebe ọ were jiri gaa na eziokwu. O sochakwa na ihe niile a mmadụ ịdị elegant, ihe niile ọ gbakọtara ọnụ, ikwu eziokwu, mmadụ idowe onwe ya ka o kwesịrị. Ọ wụghị ịgafe asị onye nke a. Ihe ahụ i kwuru, mmadụ nwere ike iwere jee bank gaa nata ego maka na eziokwu ka ị na-ekwu. Ya ma ị ga-eji ihe niile, ha niile na-aga together, ha niile na-agakọta ọnụ, idozi. Maka o nwere ka ị ga-esi jikere pụta, ahụ gị dịka onye ezigbo mmadụ. Ọ ebe nsọpụrụ na-ebido. Nsọpụrụ na-ebido ka ị ga-esi prezentị onwe gị. Dịka m kwuru na mbụ, onwe ndị bụ ha pụta, onye ọbụla na-akwanyere ha ugwu, onye ọbụla na-asị yes ma, asị yes sir ma ọ gịnị. Ọ bụghị na ọ gị nwa tọrọ onye ọbụla n'ebe ahụ. Ọ bụrụ na ọ maka gị nwa na ọ gị nwere ego kara onye ọbụla n'ebe ahụ. Maka otu isi na-eprezentị onwe gị, otu isi na-ebu onwe gị, otu isi na-akwanyere onwe gị ugwu, ọ ya na-ebute nsọpụrụ a. Ma ndị gị na ha bi n'ụlọ, ma ndị gị na ha bi the same community, na ndị niile nọ n'ara obi gị, ma ndị gị na ha nọ na ofu ọgbakọ ma ọ gịnị, onye ọbụla ga na-akwanyere gị ugwu kwereni. Maka ị na-akwanyere onwe gị ugwu, na-akwanyekwere ndị ọzọ ugwu. Ihe ọzọ bụkwa gịnị? Mmadụ idowe onwe ya ọcha. Maka ịdịrị elegant, ị ga-edowere onwe gị ọcha. Ị ga na-asa ahụ gị mgbe ọbụla, ahụ ya gị nọ na-eshi eshi. Ekwuole m ihe ndị a mbụ. Mmadụ idowe onwe ya ọcha si n'isi ruo n'ọkpa. Ị ga-ahụ na ịsa n'ọnụ gị mmiri sapụ ya asapụ. O sokwe na ya. Ị ga-ahụ na ị na-eyuzu ihe a na-akpọ perfume, ihe a na-agba n'ahụ. O sokwe ya. Ị ga-eyuzu nke a na-akpọ n'ụlọ
o sokwa ya. Ị ga-ahụ na akpụkpọ gị ọ nweghị iyipụ ya ụwa niile agbake. Ihe ndị a niile sokwa ya. Onwe nke ị ga-eme hapụ nwanne, ha niile na-agakọta ọnụ. Ndị gị na ha na-agba, ịhụ na ị na-akwanyere ha ugwu, maka asị ugwu nkwanye nkwanye. Ịkwanyere onye ugwu, onye ahụ akwanyekwere gị. Ịbụ onye wee pụta ị na-ekwu okwu anyhow, ị na-eyuzu swear words, ma ọ gị na-eyuzu nke a na-akpọ F words. Eji m aka na anyị niile ghọta ihe m na-ekwu. Ị na-eyuzu ihe ndị dị ụta, o gosighị na ịwụ ezigbo mmadụ. Onwe ka a ga-eji sị na ịdị gbacha gbacha ma ọ na ịdị elegant. Ihe ọzọ m ga-ekwukwa ewu o nwee ndị na-enwe ihe a na-akpọ nickname. Ị bụrụ onye dị elegant, ị gị nọ na-aza Cobra, ị gị nọ na-aza Fire. O nwere ụmụ ururu aha ndị ịma mgbe anyị pere mpe, mgbe ịdị ntakịrị, o nwere gị na ndị enyi gị nwere ike ụnọ na-azakọta pet names, aha unu na-akpọ onwe unu, aha ọsọ ọ bụ sọsọ unu ma ihe unu na-akpọkalite onwe unu. Ofu onye nwere ike nọ na-aza Scorpion, nke ọzọ na-aza Zebra, nke ọzọ na-aza nke ọzọ na-aza Fire. Ụmụ ururu aha ndị ahụ, mmadụ itozie ga-ehapụzie ụdịrị aha ndị ahụ, maka ịma mgbe mmadụ dị ntakịrị ị ga-akpọ ya ama ha ama ma ọ aghọta ha aghọta, na na-aza ụmụ ururu aha ndị ahụ. Mana itozie ghọzie mmadụ, ịhapụzie ụmụ ururu ihe ndị ahụ, ururu aha ndị ahụ na-ekwesịghị ihe ịchọziri ka maọbụ ihe ahụ imeji ahụ ịchọ ịpọtray, ịchọ ka ndị mmadụ ji ịma ụdị imeji ịchọ ka ndị mmadụ ji na-ahụ gị, ka isi chọọ ka ndị mmadụ na-ahụ gị, ịhapụzie. Maka onye na-aza Cobra, yet ịchọ ka ma ọ agbọ ị na-aza agbọ, ma ị na-aza Fire, yet ịbịa ịchọ ka ndị mmadụ were gị dịka onye ezigbo mmadụ. Ịma na ọ dị conflicting. Maọbụ ị na-aza kedu ihe m ga-akpọ ya, nwere ihe m nụrụ nnọọ ofu onye na-aza mbọsị ya, m si hia onye akwụkwa nwaanyị echefugo m aha nnọọ dị nwa o kwesịghị ekwesị, onye akwụkwa nnene mmadụ, onye amụgokwa nwa. Ị nwere ike gwa ndị enyi gị si biko ihe lara azụ laa azụ, iji nwayọọ gwa ha sị ha akpọkwala gị ụdịrị ihe ndị a, maka ọ ga maka ndị mmadụ na-anụ ụdịrị aha a na-akpọ gị ewerekwu ya, maka ihe ndị a niile na-enwecha ihe ọ pụtara, ọ na-enwe ihe omenyere. Ha na-ahụ mgbe a na-akpọ gị, ma ndị mmadụ na-anụ mgbe a na-akpọ gị ụdị ururu aha ndị a na-ekwesịghị ekwesị, ewerekwu ya na ihe ahụ ịbụ oge ahụ nọ ihe ka ụkwụ ugbu a. So mmadụ agaghị take gị serious, agaghị ama na ịgbanwego ya, ma ị ga-eji sị gịnị gwa ndị enyi gị ma ndị ahụ, ma ọgọdụ ụmụnne gị na-akpọ gị aha ndị ahụ eji mara gị mgbe unu ka pempe, gị sị ha biko na ha akpọkwala gị ụdịrị aha ahụ, ha kpọwazie gị ezigbo aha gị, maka ọ ya ihe ga-enye gị ugwu, ihe ga-abụ ịpụta amara na iwe ezigbo mmadụ. Ị ga-ahụ mmadụ ga-apụta, onye ọbụla na-akwanyere ugwu, onye ọbụla na-akwanyere, ọkwa nnọọ maka o ji ego, ọkwa nnọọ ya mara mma karacha anyị, maka na otu esi akwanyere onwe ya ugwu, ka o si ewepụta onwe ya, ndị ọbụla na-enye ugwu, na-enye ya nsọpụrụ. Ọ bata otu ewere oche bi ya si ya nọdụgodo ala, ọ maka gịnị ka onye ahụ si edowe onwe ya. Ya mere m ji na-asị o kwesịrị ka anyị niile mara ka anyị ga-esi na-ebu onwe anyị, ka anyị ga-esi na-akọmpọtụ onwe anyị, ndị bekee na-akpọ ya comportment. Gị eburu onwe gị, buzie onwe gị ama, you carry yourself well. Ka m kwue na olu bekee gị kọmpọtụ onwe gị,
gị kwanyere onwe gị ugwu. First of all, ị ga-ebu ụzọ kwanyegodoro onwe gị ugwu, maka ịkwanyere onwe gị ugwu onwe ka onye ọzọ ga-esi hụ gị n'iro ma wee bịa ibi ka mmadụ hapụ ịkwanyere gị ugwu. Ọ ya ogene, ị ga-akwanyekwere ndị ọzọ ugwu, ọwụkwa sọsọ naanị gị nwa. Iwere onwe gị dịka ezigbo mmadụ, iwere onwe gị dịka ezigbo mmadụ, onwe ka mmadụ hapụ iwere gị dịka ezigbo mmadụ. Ụmụnne m, Igbo onwe m ni na ndị m nwe, maka na amakwa m na onwe ndị m nwe. Ebe a ka anyị ga-apịchi okwu anyị n'ụbọchị taa, n'oge aṅụrị na ebe a ka anyị ga-apịchi okwu anyị n'ụbọchị taa n'oge aṅụrị n'isi mbido telivishọn. Iji m aka na ịghọtara ihe m kwuru, na iwerekwe n'ofu ihe ma ọ abụọ na ihe n'isiokwu anyị n'ụbọchị taa. Ịchọọ ịkpọtụrụ anyị onwe ihe ọbụla ị na-eme, ịchọọ ka anyị gbasara gị ozi n'oge aṅụrị n'isi mbido telivishọn, ile anya n'ihe onyonyo gị, ị ga-ahụ akara ekwentị anyị na-agafenụ. Were ihe kpọọ anyị ka anyị na gị kwuo, ka ị gwa anyị ihe ahụ ị chọọ ka anyị mere gị, ka anyị gbasara gị ozi gị, ka ụwa niile na-ahụ ihe ị na-eme. O nwere onye tere m uri n'ụbọchị taa, mere m ji nnọọ na-ama nnọọ sọsọ mma. Ile anya n'ihu m, ị ga-ahụ ihe dị iche. O nwere nwaada tere m uri n'ihu m ji na-ama sọsọ mma, nke a na-akpọ mekọp, onye mere mekọp m. Ịchọ ka nwaada megudiri ihe o mere m n'ihu, ọ bụ na o nwere ihe ị na-eme, ị nwere ike ịkpọtụrụ ya anyị. Aha ebe ọ na-eme ihe a bụ Oge Beauty Hair Studio. Ịchọ ịkpọ ya n'ekwentị, akara ekwentị ya bụ 08089029542. Ka m kpọkwa ya ọzọ, akara ekwentị Oge bụ 08089029542. Ọ ihe a ka ị ga-eji nweta Oge. Ịchọọ ịkpọtụrụ anyị ma ịchọọ ịhụ anyị, ị nwere ike ịhụ anyị na Instagram @ISIMBIDO TV, maọbụ na